It's out the mugger. Oh, but one Bobby. How that Bobby, old cargo, hand on up, or broad jaw. Nevertheless, any hen drone. What is fight? Any hen drone? Joy. Give us a ground. Hey, Oga, she like a day make a neighbor. But I'm in a jello. You got it, you mad macana. Nenuma, Nenuma, Macana, oh, me, Biboya, and then I gave you book on Navy book. Yen be boon of Naha. Magaji da Kakabu, give Buri Bugu, Chabuo, Manekere Chinek and Ambra Dick issue, with him 1 year zapata, or walk 1 billion, Nema Langog. Any hijri Guru Duana, Makote, Papa Lang one and no big. Or mega was so him or what to Tawatagana, Anna Otunga. Nyata dogio teta puye. Minia ogo kamini ga ababu. Aga chere ibari kebait setsa. Ogene ti. Jikwa ya. Lekere. Obere nwa. Nwa isho. Nnara n'ulo. Je kpota. Kan help your condition ya. Maka man ota wolo nwe na ho. Hey! Nenu nwa. Aba na obona make up m ko yete. Obata gị n'ọrụ tọwere m ka eju ofichacha abịa imekọna nwa abịa na m akara aka m nke enwegwo na bụ na m ndị kọstọma m lekere m elebere ji ọnụ mpụta n'iro n'abalị nga otu a ụmụ nwoke na-awụ ịga ego m kpọtara nwecha metara m ndị kọstọma m onwezi nke na-ajụ m nne a na-elegele ka na-akpọ ọ ga-akpọwa nwụtasị ahụ mefucha mekọpụ m niile tee ude na-eche isi ọma gba ihe na-eche isi ọma nru ebe a onwere nke ya ene m anya meberekwa ka onwe na-abata maka cha ụmụ na ọbụla nke m gara igbu nwa taa biko melodam okwu ka onya mmiri okwu na o nwere otu o siri tọ ọ dị comingling in nature ya wụ comingling ya wụ okwu ga adịrịtị ya dịrịtị eso onye na-anara gị akara aka gị British gbakwara German biko akara aka ke god ụzọ abụọ ka ọkwa dị me na akara aka ele ihe biko ewuligwe ele business gị ele customer gị ndị na-anara gị ele ihe na-ere ire ose ka ire ube ka ire nkwụ ọga ajụ garabazi ihe na-akọwa bụ na anya bụ ndị good evening okay nne m na-aghọta ugbu a ihe unu na-arụ nwa ọrụ eburulo ebe British agbala German onye na-anụ na gị akara aka gị chịrịla akara aka ọ na-ana gị ihe ọwa akara aka agbarawa akwụna ma kọwa akara aka iru ụlọ elu kọwa akara aka ịma akara aka dị n'ụdị ele ka ọ na-anago ọwụke akara aka ịkpọta ụmụ nwoke ihe ọ na-anago ka osokwa na akara aka ka because akara aka na ikwuru sọ na-anago a na-agwụ ụfọdụ ndị mmadụ pụtasị a na-anara ha akara aka nna wonda ụfọdụ akara aka na-asị eke mmanụ eke ege ya akara aka that our destiny is in the hands of God mana akara aka ka ijiri aka gị pụta ụwa ka ewe akara aka ekpe ka ewe ezigbo akara aka ụdị Chineke kere gị sị gị pụta gị guzobe na-eji gbawa akwara akara aka na ọ na gị ihe ị gara na vileji ka kpọta nwa ogbe dị Imo Isi amịrị maka eche ma ọgụ ụmụ ya
oke ibiri agbọbịa ha ka gị ga-akpọta nwa ntakịrị ha nga ya pụta bịa gbawara gị akwụna gị nye pawuda ya ete gị nye listik ya ajị ọnụ gwuo ọnụ otu egwu kpum ihe ewu ya wụ ihe ọma ị ga-emere nwunye gị nwaanyị nne m kwa nwunye gị nwaanyị dị ihe ebe mmiri abagala n'opi ụgbọgụrụ so adanne ka m kpọdala gị adanne ma ọ sị iwu o nwere otu o siri mee gị n'ahụ asa adanne ukwu na-adịkwa adanne nta ya ị ga akpọrọ nwanne gị nwaanyị etoro eto kpọbata ya site ebe ihe ọ gwara gị mgbe ọ bịara akpọrọ gị n'ụlọ ya ọ bụrụ bịa na mmebia taa ka m bịa nyere aka na shọpụ ya ebe ọ na-ere provishọn anyị bịaruolenụ taa oge makwa na abịalitere m onye demedu otu mkpụrụ biskiti agbajiri abụọ demedu otu mkpụrụ ọdị otu ife ogwu onwe na akwa ofokpuru bred ka o bu obu ige nwoke nta ga-echi echi atọ ka ọ bara dịkịta ogike agwụ m ya sị m na m ga-aba akwa ihe a na-arụ ugwu na-enwetakwa potential survive ebe na-ahụ iburu onwe gị were ihe ị nwere chọrọ ihe ịchọga ike agwụ m atọ frustration ma adaiga na in apụzie n'ụzọ ha hụta na ọgwụla otu ihe ha testament na aka ha achọwazie new testament sị ka ha shashua na fresh blood ka ha na-ebu ụka fom dem nwanne ya ọgbọnwo na mi na share destiny na mi na custom na iwu dele mmiri mana nkata arachachiri gị anya katapila kwọrịrị agụ so mmanụ gwara gị na uchi na villages kpụrụ ogo bịawa into township ihe ọ bịara dịga gị ụwọ gị ga-aga nkata arachasịwa gị ike gị ṅụọ si ilele condition ya fọsọ gị into celebration ma ị na-alawa gadị village katarawa ahụ ndị ọzọ na village ọgụ ka ha mma ma ị na-alawa na-aka mma mmadụ ibi mkpọmkpọ ndụ karịa mkpọmkpọ ọnwụ onye ha na-ekwu ndị Igbo na-atụ ilu so mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ ọnwụ ma gị ga na village katarawa ahụ nke ịtagide ahụ ma nwande Chineke ebupụtara gị onye ga-alụ gị ka iwetu onwe gị ala asa agwa bụ mma nwaanyị beauty is the beauty of a woman ọ ihe ndị English sịrị ya agwa ya bụ mma nwaanyị ya bụ beauty is the beauty of a woman ọ ihe English kpụrụ ya kpụrụ gị pụtaba dịga gosi gị pụta bịa gbahụ gị akwụna na-eji ọ na-anara gị akara aka ihe na-emegbuole gị ịdị mma ote maka chukwu ewezigo otu ihe na nwere mbibi otu ebigbo ogo gị anwụọ agbọbịa ndị aka gị na oke ibiri oke ụmụazị ibe gị amụcha na nwa ọsị ịma na nwa mgbe ijiri wụrụ mmanụ ịnụgwụla ị na-amụta onye tụrụ onye ka ị gaga vileji gaga kwụrụ nwanne gị mụrụ kpọpụta ya si abịa gbawa akwụna ka akọlanụ gị aka iwere uzi ọnụ bie tata amụrụ gị n'abalị bịa ṅara ara ihere onwe gị kwesịrị ịdị na-eme gị n'ekwu ị kwesịrị iwere ekete otu ekpuru ihe na-ekpuchi onwe gị I'm ashamed under you nkịta ara ụmụazị ibe ga afọ nka gị ụgba gị pụta etigo onye ga-alụ gị obere gị ụgba gị si chegharịala iwala bụ na egen gị fụsi isi ebu ogo olive oil na akpa etu onye ga-abịa igwọ ha esi gị monopos okpochiene were ndụ gị when you are very young were ndụ gị n'ọla Chineke ọrụ that is what you supposed to do as a lady. You are not supposed to go into prostitution because you want to earn a living. Money ga-abịa ma ọ wụ na imechi onwe gị ọma ebe ọbụla ị nọ ndị enwe ndị na-akwa telo ụfọdụ na-ahụ ọka na village ha na-eme kia young girls like you ka ibe ndị adị ụfọdụ na-emepe ebe a na-akpa isi ha na-akparawa isi otu esizin na-abịa igbo ha na-akpa isi nwere ụdị ego ha na-agada enweta gị bịa bụrụ udu ara Chineke ka gị ga-eji otu zụọ nnukwuru mba zụọ ụmụ nwa arụ otu ara adị special gị were ya kwụsịrị ụmụ okorobịa wụsara ndị nna ote m soro gwa ndị mpa ndị dị mma na ndị ga na-ebu ha akwụghị gị ọnụ ha na-amị gị aka ewu amị agụ nnọọ mịa abalị gị bịa bịa ịghasa nwa ụgbọ dị ime esi amịrị ya were pawụda na-awụdị kọlọ gụ zụọ n'ihu ụmụ agbara afọ gbukwa ego gaa leele Ijeọma Regina Okeke onye ọka nga ọ na ọka ọwụ nwa n'ibo iru ha na n'ibo n'ọka epitome of beauty ọhịa na-akpọ ya epitome of beauty ọhịa eji mara ya na India ebo nwa agbọghọbịa ma Chineke kere ote ka eye nwatakịrị sị mba na ya chọrọ ịbara nne na nna uru ya gawa India ụmụnne ya emere ya akwụkwọ ote fee ya ote n'afọ nọ fepụ ndị APC emere ya akwụkwọ ya gawa buru ihe na APC airline gawa ahụ India ebe ahụ ka ọ nọ na-agba mbọ ya na ndị ọcha na-arụ ọrụ taa ka o mege birthday nwatakịrị sị mba ọwụ nwa ma mgbe o lere anya ego anọdụ na village ọsịdị si ega gbawa akwụna ọ bịa dịsị aga kpọchite ụmụnne ya diga ha hapụta bịa so nwoke ụmụ nwoke ya sị ha no there is future in my future ya wụ future nọ in her future ya gawa Indias otu ya na ndị ọcha anọ ahụrụ ga anyị na onye ọcha nọ n'elu tebụl ote ha na-ararị nwa juice ha onye ọcha arara fiom ya ma arara fiom ịbịa nga nọ kpụrụ nwa ntakịrị mechi amụrụ ya ihe na-ekwesịrị ime gị
And so many other young girls out there who does prostitution thinking that they are earning a living. Somebody says, I'm doing it to help myself. What sort of nonsense help is that? Go and see how many of you that have died on the road. Yet you cannot learn. A matured lady like you. You with a blackboard. Now teaching her how to live moral life, moral lessons. I'm calling Gaka. You will then pupanya or Pagana Kanya Bampam. What your banner? Above your banner. Here, Chileka Krigi Jazz home, go your 10, not a hang on, give you take Eke or Hanese. Rest of the world. You could come Pagog. You could come back to tell my go. Stupid girls. Hey, suffering. I want to get you a love village again meeting them wrong. Oh, the layers. To the Tare. Nkatara now. Never by an angle somewhat long. Eh? How can a mother get down? Panye, born 9 months, Muga no one to the Urumba Wagabani, Riasan, but no way boy come. Eh? Chineke became a blending now you do Muriote. Would you hear what Abacolana Broge? When you are in the paper, would do Marcado Temeculana Broge? It can never happen. Our Igbo people, I got to be very, very careful. I wouldn't bother Magloba, but I saw Babis. It's only my honey in the city. You should be very, very careful to know what your child, your daughter, your son is doing out there. Oh, we have Blogis, Bashane Royan, a button week every way by a post to be child. Why a little bit that you know? Why you a bit that you never will a hobby? Or be Kerenke or be a Mebole or being with a one or will be child, will be child. Ever cut a whoopee and will be tear transition, and not transit when not I go. I said, why a painful lazy to or glorious to Kende Katranka. Manelena more very routine. You can have walk at your age. God have mercy on you. Regina Ijoma, my sister. God will better your life. You have chosen to make your parents proud. And today, as you celebrate your birthday, 20th of September, 2019, you will continue to celebrate. I wish you so many good things. Here will be the beginning of your celebration, and we'll be here. By the time you get Luba, Bulalun Negihena, I want to meet here, Gakaudo Kadas, on Akakoga, Kola, and India. You wouldn't down a high woman, however, when you bag any good kid, swimming pool, Abaga, go, Apata. God will favor you. As you celebrate this year, you will also celebrate next year. And at the end of it all, your children will also celebrate you. You will need to see your great-grandchildren because you have decided to make your parents proud. If you don't repent from now, and turn around. Oh, Eli. Enaba Sabantanantana. This is Ambassador Chief Imo, worldwide. Them. Ogadigide ni mendugie, ogadigide ni mendugio, ogadigide nandugio, ogadigide ni mendugio, ngazi ukubiaho, ogadigide ni mendugio.